Come, come, come. I'm going to look at you to the fresh. Ewe! The Imo, the Imo. Hey! The drama, the, to the dog, to the queen, to the hair call, right? Nne m ịdị oke, amakwa m na ewo, nna m, okay. Mama. Erighị m ga-agba akwọ. Eh? Keke na-eme. Ọwụ nnekwu You kill me. O. Nne m egele ekwu. Afụ m video gị. Kedu ihe mmadụ mere gị? Kamgbe akwụkwọ na ama m jiji n'elu hill ahụ, m si ya rịto. You're so hilarious. Ma ndị ọhịa aha mpa m Hillary. Aha mpa m Hillary. So m werezie Hilux tinye na. Jizọs wee sarụzie M chọziri igo Hilux ka na ka ihe niile ra mkpọ. Ndị dị oke. Kill us. Finish us. Onye si gị erile ya rile. Ee ya ọka ka ọmụ. Mmụ ịga ya ọkụ. Let me. Mr. Jackson. Okay.